n'obi esi egwu na n'obi na-anata wee si danụ ka mmanya ọya agụ n'ụka ebe niile na zugbu kabakata akaba ibe niile na-abịa mwesi nwa dịraiva m maka na bireki oge nwa dịraiva m jikwa bireki uwe mụ ọbụ nwoke nna agụgụ ebe nwe anya osi mụ na ibe na-ayọ na o nwere nwaanyị na-eme minista si na ya na-eme minista ọ bụla eze nwaanyị aba ghọtara okwu ọ na-eme eme unu na nnukwu ibe egwu na-agba ya nwetara ozu na-atọ na biya na ofu nwa dịkwu ndụ ozu mmụ arọ na-atọ nwụrụ anwụ na ofu nwatakịrị ka na-eku ume ọnwụ ụmụnne m onye ibe ahụ anyị bụ n'ọnụ anyị na-agba a na-ekwu ọ dịka na-ekwu na nkịtị ka edozie unu na nnukwu ibe m na-akọwala unu ya kenelu m PG ndị ida ezi ọhịa anyị niile a maka ibe njikwube ide na-abụrụ obodo a na-eme ajọ ibe ya bụ gọọmenti Anambra steeti unu n'elu anya na ndị eze nwanyị ndị si na ba na-eme ụka na-eme eze nwanyị agwago m unu mmadụ ga-eli awọ ya na ihe nke gbara akpa anya oli awọ ma ọza datibe anyị na-abụ onye gbagada ashawo olebe bịa palọ onye gbagada ashawo osibe nri ọzazi mmadụ ndị ugwu n'otu ọnịcha webeli ihe dịbiri n'otu ọnịcha ọdasa ọzọba mmadụ ndị uwe ihe bụ onye obodo dị otu a dị otu a ihe onye ike ashawo ogwu ọ bụ na ịnawo nnukwu n'iyi na abụ ọbụ inweli n'ugwu agbalị isiwo nata n'ụlọ jee were ọgwụ ka ịkọwa ọrụ ugbo nata n'ụlọ ka ị were ọgwụ jee kọwa ọrụ ugbo unu akpalizi n'ihi onye ike bụrụzi na ihe chenji ya kpata otu ahụ ọ dị na nwaanyị ka ọ dị na ụmụ nwoke unu emebizinali ndị be amali n'akara aka ezigbo ọla eji azọ ndụ unu emebizinali ndị dibịa ọmụ ezigbo ọla dibịa na-amụ ibe nwee ka unu ji tinye ndị dibịa na nsogbu taa unu na nnukwu ibe na-ekwu isi n'ibe eze nwaanyị isi n'ibe eze nwoke ọrụ ọgwụ na Chukwu nyere gị dibịa bụrụ ajọ ibe dibịa bụkwa ọzọ ndụ ka ọ bịara n'elu ụwa nke unu na-eme taa aga m adịrọzi n'ime ya anọ m nwanne nya bụ mmadụ na-ekwu na egwu na dibịa bụ okwu wee gọrọ onwe m na egwu na dibịa abụrụzi okwu gịnị ka m ji uwe na o nwere onye egwu agara nweta na Naịjirịa ma ọ bụ na ndị erisi tibe egwu a na-abụ okwu ego enweta onye nwụrụ anwụ na di ya ma ọ bụ onye egwu ememebi ibe ma ọ bụ onye mmebi ibe n'ime ụlọ onye egwu na-abụ na senta na-aba ọ na-akọ ndị ya ewee dozie okwu ewee prọfet onye amụma ndị egwu na Naịjirịa kadama nwa m His Excellency Soludo ndị akịka agọziwo unu tinye anya na mmiri unu mara ma ọ bụ eziokwu
na-ekwu tupu ekpebe ikpe tupu akpụwa mmadụ nga tupu atụba mmadụ nga si n'elugwu anya ka eje investigeshọn nwanyị na-ekwu ụmụnne m ka amalị ma ọ bụ mmadụ butere ozu nwụrụ anwụ ma ọ nwere ibe o ji egbu mmadụ egbu unu na nnukwu ibe m na-ekwu nwamba egwu a na-atụrụ m na amamihe ị ga-eme eze odozi obodo Anambra steeti nwamba anyị na-ekele gị ibe imele erike eziokwu a na-abụrụ gadama ụmụ ara na-eje arest unu eligbo na-abụ raịbụ ka e wee dozie obodo ka e wee dozie Anambra steeti dozie maka mgbagbu unu onye na-azọ ọzọ na-egbugbu egbu nkịta niile na-elizi n'isi ma nke na-abụ tata nke lụziri kpụrụ unu n'ọnụ prọfeti ndị egwu na Igbo niile egwu enyi ya were egwu mgbe nke ekene ekene maka na nsogbu dị n'ibi a ga-egbu nne ya n'ibi ya ndị dibịa ndị eze nwanyị ma ndị eze nwoke ma ndị ụka adịghịzi n'obi ike ọzọ onye ọbụla nwere agala aka oji wee jewa anụ dị iche iche ọba nọwara ya nsogbu aga adịrọla Igbo woli na alụzi anya alụzi ya ọrụ anya ligi bụ Chukwu mezie anya emezi ya ha ụwa garala egwu na ana m akpọ ite ezoyi ewe ezoyi ka ajọ nwanne nne n'ụwa eziokwu anyị nwa m oke nwa na n'alọdị ya dịka nna akpọ ya dịka anyị na-ekwu mepụrụ anya na-atụrụ ndị ala ishie anaghị ọnụ ngwa na n'alọdị ya oke nwa ndị alọdị ya ebubu na-akpọgo nwoke nwa meziri ọgụ mbọsị ndị ala jide nwoke nwa bịa weli mụọ na chi haba anaghị ọnụ ngwa ka nna akpọ o meziri ọgụ mbọsị ndị ala niile nwekwa ozi omene nsogbe na-ekwe ekele onye si na ajụmaga dara iji ya ga-abịa ite mmiri adị ya ka darokwu ewe osibuke n'elu ya ezo ya Chief Ugochukwu ụmụaka ya wee alụzi omemgbe oji ngịga anyị na-akpọ n'Igbo ukwu nwa m Ugochukwu ụmụaka ya egwugwu na-akpọ gị ya Ugomeki Nigeria Limited bụ ọkaka Ugomeki ka m na-akpọ oge nwa bịa weli onye ka a na-etu Oshandowanụ na n'Igbo ugwu nyabụga nwanyị na-egbukwu nyabụ nwanyị na-egbu otu na-eme ọkụ jiri moto na-akpọ n'aka ewe beweli m oke nwa na oke nwa na n'Igbo ugwu nwegbuzie mmemme nzube na-ekele rilili nne m ọbịa ya gbapụ n'oji moto eme were ụlọ na-eme ana m atụba n'anya ya iwe ya mere ka na-ekwu haishi Ugochukwu nwa m nwa ụmụaka
onye ga na-etu abụ nwa lọta nna wanụ na nnedo nwama abụ nwa lọta nna wanụ na nnedo nwegozie mene nsogbe na akpọgị CEO KO Global Venture Nigeria Limited blog aga ọgazi agazi egwu ebube wabụrụ ka onye nọ na-ede ibe onye mere nya n'ikporishi ya nwama bụ nwa eleta nna na nnedo wegozie mene nsogbe na-ekwe ekene jidekwe ka iji mmadụ bụ na abịa azụ n'azụ eji m egwu nwe wee jebe uke wee kene oke nwa m na-anụ uke niile ewe oke nwa m na-anụ uke ewe bịa gbara ebe ọdụ ya dịka ị na-ekwu obuchi bụ nwa m uchi bụ eze onye chibia eze onye dimele eze onye chi ebe eze ibe a na-akwagoro imi ya ọ bụ nwa m chi bụ eze ya eze abata ya ga m na-ekwe ekwe ekene ewe alụsị uke niile ji mgbe nwa m obere chukwu uke niile obere chukwu uke dị ya anọ na-achụ ama ọgba egwugwuo eji m egwu nwa na-akpọ itegwu chi nwa m eji ike okpojulu ego aga eji ike eze ahịa eji ike nwa eze ahịa na mba ukwu okpojulu ego aga na mba ukwu Aruvaluezeama okpojulu ego aga okpojulu n'imọnị aka ndị anyị na-aba iwe nwere ụyọrọ nwere ebiri ya egwugwu na-agbọgwu gị iri imerike ọrọgbu gịarị na fọwọdịn ka ị na-eli n'elu ọrọgbu gịarị na fọwọdịn ka ị na-eli n'elu ewe ọchukwu ga-akwụ ya ụgwọ ma egozie meneziri eji m ego nwe na-ekenekwuo mmanwụ na-aga ibi ya shi mega nwa mụmụ ọga n'ụwa ọgwụ eji ọba n'ọka onye mmụọ ọka Beauty Moto Nigeria Limited blọg aga Beauty Moto Nigeria Limited blọg aga egwe na-egwe n'ute ekwele Beauty Moto Nigeria Limited ka nna akpọ alụsị mmọgbọ ka nọla Amerịka je ebili egwu na-akpọ gị egwu ọtụna gị gọvanọ Anambra steeti Tobi nwa m nwoke eji ọbọ Emeka Morgan ka nna akpọ ebe a mmepụrụ onye ọ na-atụrụ ya nwee ebube agụ na-echekwa n'agụ nche alụsị eji moto eme irisi enyi mizik junction tata onwegokwu pụrụ nshi n'amọ ịbata junction na amọ tinye anya n'aka ekpe gị ibelipụla ya ova ị ga-abụ ebe ọ na-ele moto irisi enyi mizik junction tupu ị gaa nwambo ị ga-abụlile ebe ọzọ ụdị moto ọbụla ịchọrọ anyị nwere ya Beauty Moto ewe Nigeria Limited bụ ọkaka alụsị otu bụ onye na-eme alụsị otu bụ onye na-eme alụsị ozu onye na-emekwa onye ka nwe mmadụ egwu n'ihe egwugwu ibugi ibe anyị na-abụ na Anambra steeti ewe ụmụnne m ndị unu abụghị ibe anyị na-abụ na Anambra steeti unu abụghị
ese okwu mana m ayọ ndị ọdịna na Chukwu kelu vesapụkwa n'aka idu ute ndị na-eme ajọ ibe na anaghị ka edozie ebube ka emezie